Obi ndị eze ọdịnala kansụl Aguata Arughariri bụ nke kọmishọna na-ahụ maka ọchịchị ime obodo na Anambra Steeti Maazị Tony Collins Nwabunwanne gbanyere anọkwazi n'otu oge ahụ gbanye akụrụngwa ndị ọzọ eji alụgasị ọrụ nke gụnyere ọkwasa, oche, igwe kọmputa na igwe nkụpụta akwụkwọ bụ nke onye isi oche otu kọmishọna na-ahụ maka ọchịchị ime obodo na Anambra Steeti ọkaiwu Vin Ezeaka mekwara. Chibụzọ Okoye ga-akọlụziri gị akụkọ a n'isi. Mgbe ọ na-agbape ya bụ ogige ndị eze ka Maazị Nwabunwanne onye toro onye isi oche kọmiti nchere oge okpuru ọchịchị Aguata bụ dọkịta Chibueze Fobike maka ọlụ ọma niile ọ na-alụ n'ebe ahụ kọwara ya bụ ụlọ ndị igwe dịka nke bụ ọkpọkọpị ma bụkwara nke nwere akụrụngwa ọgbara ọhụụ n'ime ya. Ya bụ onye kọmishọna mere ka mata na Aguata dị gọọmenti steeti a nnukwu mkpa ma tozie ndị eze ọdịnala ahụ maka mbọ niile ha na-agba inyere gọọmenti steeti a aka iji na-alụ ọlụ ọfụma. Mgbe ọ na-agbape ya bụ akụrụngwa eji alụ ọlụ ka Maazị Ezeaka toro dọkịta Fobike maka nnukwu ọlụ ọ na-alụ na okpuru ọchịchị Aguata ma rịọzie ndị ọlụ oyibo ka ha gbaa mbọ hụ na ihe niile ahụ egotere ha ga-eji na-alụ ọlụ bụ nke ha chekwabara ka ha ghara imebi ya emebi. Na mbụri n'okwu ya ka dọkịta Fobike onye kenere Olisa bi n'igwe maka ndụ na ahụike ọ na-enye ha iji na-alụ ọlụ na okpuru ọchịchị ahụ mere ka amata na mgbe nne batara dịka onye isi oche okpuru ọchịchị Aguata na ụlọ ebe ahụ ndị eze nọ na-enwe nzukọ bụ nke jọgburu onwe ya nke kpatara ya ji wugharịa ya bụ ụlọ. Ọ kọwara na ndị amakehu ahụ bụ ndị bịara gbaa isi ọnọdụ okpuru ọchịchị Aguata ọkụ n'oge gara aga gbakwara ihe niile dị n'ime ụlọ ahụ ọkụ nke mere ya ji gote akụrụngwa ọfụ a ga-eji na-alụ ọlụ iji hụ na ndị ọlụ na-alụpụta ọlụ etu o kwesịrị. Onye isi oche ndị eze ngalaba nke Aguata bụ Igwe Chukwumaoji onye bụkwa eze ọdịnala Ezinifite n'afa ndị otu ya keneziri gọvanọ Chukwuma Soludo na dọkịta Fobike maka agaraga ọlụ ha na-alụ na steeti a ma rịọzie Olise bi n'igwe ka o gozie ha. Onye jibu ọkwa dịka onye isi oche okpuru ọchịchị Aguata bụ Maazị Titus Anagbaogwu, ndị otu ndọrọndọrọ APGA, ndị National Youth Council of Nigeria, ndị Anambra State Association of Town Unions ngalaba nke ndị na-eto eto na imirikiti ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mmemme site n'okpuru ọchịchị Aguata. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.